Chinaza, anọ m na họteelụ ahụ. Bịawa na họteelụ ahụ. Chima, Ebuka, ọ bụrụ họteelụ. Ụlọ ezumike. Anọ m n'ụlọ ezumike nke dị ebe dị otu a, nke dị n'ụzọ dị otu a, nke chọta m n'ụlọ ezumike maọbụ n'ụlọ nkwari. Anyị ga-aga restọrant. Anyị ga-aga ụlọ oriri. Bịa n'ụlọ oriri nke dị na ụzọ dị etu a, nke dị n'ụzọ Ikoyi, nke dị n'ụzọ ebe ọbụla ọ dị. Restọrant, ụlọ oriri. Ekene dịdị Chukwu, nwunye m amụgo nwa. Anyị nọ na hospital. Mpa Chima, mpa Ebuka, mpa Chisom. Ama m na nwunye gị amụgo nwa mana ọ bụrụ hospital. Anyị nọ n'ụlọ ọgwụ. Nwunye m amụgo nwa, anyị nọ n'ụlọ ọgwụ. Ị ga-aga chọọchị? Agakwa m chọọchị. Ngili Igbo. Ị ga-aga ụka? Agakwa m ụka. Kedu ụka nke ị ga-aga? Ụka ụtụtụ ka nke mgbede? Maka mgbe ị ga-asị ị ga-aga chọọchị, bịa chọọchị anyị, bịa ụka m. Ana m agwa gị ka ị bịa gịnị? Bịa ụka m. Fụgị ya, maka ndị ngili Igbo, anyị ncha niile na-asụ ka o si wee ka isi wee ghọta. Skuulu gị, kee skuulu gị, ka afa skuulu gị, ị na-ajụkwa ya. Bebi, nne, ka afa skuulu gị, ka afa ụlọ akwụkwọ gị. Ị sụọ ya, sụrụ ya n'isi. Ka afa ụlọ akwụkwọ gị, nwaanyị ọma. Ama m na ịmụta gị. Ọzọ ị na-ekwu gịnị? Ka afa ụlọ akwụkwọ gị. Ngwa deela anyị afọ ebe ọzọ ị ga-achọ ịmata na comment section. Anyị ga-agwa gị ka isi ekwu ya. Ka emesịa.